mazuru Chineke mazuru Baginile Odigi Ebara Yagari Mole Chineke mazuru. Now listen. Amos 3 verse 3. The word of the Lord say, can two walk together except they agree? Say, Lord, bring us into agreement. Remove stubbornness, ego, and silent treatment. Teach us to choose unity over being right. In the name of Jesus. Eze mazuru magiri Makrondigi bara ya mole Chineke mazuru O mazuru magiri le Jehovah mazuru O mazuru Chineke mazuru O digi bara ya gari mole Chineke mazuru, o mazuru magio, Jehovah mazuru. Oh, Chineke mazuru, baginine, odiye maraya gari mole. Chineke mazuru. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma. Enwerem Jehovah dị mma n'ụwa ya mere m jangori. Yes, sir. Enwerem Jesus n'ụtụtụ n'ehihie n'abalị mgbe niile. Enwerem Jesus oge niile. Enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori. N'ime ya ka m gbabara wee kụọ pa. Maka na onye na-atụkwasị Chukwu obi dị ka ugwu Zion, ka na-apụghị wezuga n'ọnọdụ ya. Enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori, hallelujah. Enwerem Chukwu dị mma, enwerem Jehova dị mma n'ụwa ya mere m jangori. Yes, sir. Isaiah 54 verse 17. No weapon that is formed against thee shall prosper, and every tongue that shall rise against thee in judgment thou shalt condemn. Father, every weapon formed against my marriage, emotional, spiritual, or physical, shall not prosper. Every negative word spoken against our union is cancelled in the name of Jesus. Jehovah Chimo, Ekwelandu wajumono, Jehovah Chimo, Ekwelandu wajumono, Jehovah Chimo, Ekwelandu wajumono. Jehovah Chime, Ekwelandu wajumono. Ephesians 6 verse 12.
wrestle not against flesh and blood, but against principalities and powers, against spiritual wickedness. Say, Lord, help us not to fight each other. Open our eyes to see the real battle. Every unseen force causing confusion and conflict in our home be destroyed in the name of Jesus. Amen. Ekwela ka anyị kere eke chụọ mmanụ ka ha ghara ịjụ m olebe ka chi m ọgụ nọ. Eluigwe ekwela ka anyị kere eke chụọ mmanụ ka ha ghara ịjụ m olebe ka chi m ọgụ nọ. Jehovah Chimo, ekwela ndị ụwa jụ m ọnụ. Jehovah Chime, ekwela ndị ụwa jụ m ọnụ. Maka na ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Oh, ike dị n'aka ya. The word of the Lord in James 4 verse 7. Submit yourself therefore to God. Resist the devil and he will flee from you. Say this prayer with me. Lord, we submit our marriage to you. Every force pushing us towards separation, we resist you now. Leave our home in the name of Jesus. Ike m niile nwere ezinụlọ m dịkwa n'ime ụka ya ume. Ike m dị n'aka ya. Ihe niile nwere tinye m ya n'aka gị Jesus. Ike m n'ụtụtụ, ike m n'abalị, ike m niile dịkwa n'aka Chukwu. Ike m dị n'aka ya. Ụfọdụ na-enweta ịnyịnya, ụfọdụ na-enweta ụlọ elu, ụfọdụ na-enweta ha dị iche iche n'ime ụwa Chukwu. Eze m, iume m niile, ike m niile dị n'ebe ị nọ. Ike m dị n'aka ya. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Olisa. Ike m niile dị n'aka Chukwu. Ike m niile dị n'aka Chukwu na ike m dị n'aka m onwe m bụ ezi Chineke. Egwu ọbụla atụla gị nwachi m. Onwe m bụ ezi Chineke. Ụjọ ọbụla atụla gị. Onwe m bụ Jehova Nisi. Ụjọ ọbụla atụla gị. N'onwe bụkwa ezi Chineke. Ụjọ ọbụla atụla gị. Aghaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m ọkụ na-erere nwa m. Aghaghị m igosi onwe m n'elu ụwa. Abụ m Jehova Nisi. Agaghị m igosi onwe m
yo mwemo nelua abumo kunerere akunerere akunerere yabu amo kunerere akunerere yabu amo. Corinthians 14 verse 33. For God is not the author of confusion at all, but of peace. Say, Lord, every confusion, misunderstanding, and emotional chaos in our family be removed now in the name of Jesus. Let peace take over our home in Jesus' name. Amen. Abu Modomri Besaida, Abu Momudik Wani Simbe, Abu Yabuaham. Oh, Gary Jendelu Miri Manamiri Mige Mibacha, Abu Mo Jehovah Elohim. Nanima Meronisi, Onisi We Hozo, Abu Modomri Besaida. Nanima Merianike Yadife Abum Jehovah Elohim Otwa Udilaba Kamudi Tata Otwa Kamuga Digide Akunerere Yabu Hamo Akunerere Akunerere Yabu amo Akunerere Yabu amo Akunerere Yabu amo And the word of the Lord in Mark 3 verse 25. And if a house be divided against itself, that house cannot stand. Father, we refuse division. Anything trying to separate us, be uprooted now. Our home will stand strong and united. In the name of Jesus. Amen. Jehovah Elohim Jah Yahweh Boaham Moembo Jehovah Kenebina Titi Cherubim Kuwanine Wedere do Abumiyembo Boaham Magnodi Konye Ikam Akwa Kanera no Totune Nabali Apokwa amo Agai Bigosio Nelua Abumiyembo Akunerere Yabu amo Akunerere Yabu amo Obim na nguryo Onobune bumu kamanya Chikeligwe Elota wamo Obim na nguryo Onone bumu kamanya Jehovah Elohim Elota wamo Obim na nguryo Nongune bumu kamanya Chikeligwe Elota wamo Obemma Chukwe Elota wamo Olota wamo Obemma Merempe Kanteribe wango Kele Bolisa Chukwe Elota wamo
Chimelotawa, Lotawa, Chimelotawa, Omerema, Chimunemema, Kamteribe Wogo, Kenebo Lisa, Chukwelotawa. Joel chapter 2 verse 25. I will restore to you the years that the locusts had eaten. Say, Heavenly Father, I stand in the authority of your word. Every force, seen or unseen, trying to break my family apart, is destroyed in the name of Jesus. Amen. Every spirit of division, anger, misunderstanding, and separation, leave my home now in the name of Jesus. Amen. Imana chukwe lotawamo, oletawamo mwekuni be joromaju, agameteri be guamo, kelebe chukwolisa, ezendieze lotawamo, obirigwe lotawamo, chukune lotawone owa jorajo. Digi, Chuku Benigwe Chetaram, Chuku Lotawo, no Tonto Ne Nabale, Aquapuri Nabano Toto no Chiawa, Eba Wirokayome, Tatari Beguamo, Kele Polisa, Chuku Lotawo, Olotawo, Chuku Lotawo. Bema merempe chukume amtaribe guamo kele polisa chukwelo tawomo omema kepo mema varananya taribe guamo kele polisa Chukwelo tamomo. Yes, sir. Exodus 14 verse 14. The Lord shall fight for you, and ye shall hold your peace. Say, Father, fight for my marriage. Where I am weak, be strong. Every battle I cannot see, fight it for my family. We will not be defeated in the name of Jesus. Chuku pure maga zorezo, oh chuku elo tawomo. Agadine sinulom, agadina iludina wunyam. Chuku biko pure maga zorezo, ezo, ike lo tamo. Chuku biligwa pure maga. Fight my battle in the morning, in the day, in the night. So come on, fight my
my battle because I have no strength to fight. Fight my battle because I have no strength to fight. I have no power of my own, oh Jesus. Oh, Chukwu lotamo, lotamo, Chukwu lotamo, lotamo. Oh, mama, kelebe, lisado, Chukwu lotanamo, Chukwu lotaname, ezem. Oh, memalotam, Wago, Kele Bolisa, Chukwelo Tamomo, Ezem, Nadendo, Ezem, Nadendo, Ezem, Nadendo, Ezem Nadendo. Oh, onye nwanyi ezite wonde mozia habia putem onodum nemetu ya nobi. Ezem Nadendo. Ezemo, Ezem Nadem. Notutu, Ezem Nadendo. The word of the Lord in Matthew 15 verse 13. Every plant which my heavenly Father had not planted shall be uprooted. Say, Lord, uproot everything in my marriage that you did not plant. Every seed of conflict, anger, or division be removed completely in the name of Jesus. Ezem Nadendo. Ezinụlọ m niile Chukwuma ka nwere tinye gị n'aka Ezem. Ị na-adịgide digide ruo ebighị ebi. Ezem asị m ị na-adịgide ndụ digide ruo ebighị ebi. Ezem Nadendo. Ezem Nadendo. Onye nwanyị ezite wonde mozia habia putem onodum nemetu ya nobi. Ezem Nadendo. Psalm 127 verse 1. Except the Lord build the house, they labor in vain that build it. Open your mouth and say, Lord, rebuild and strengthen my family. Be the foundation of our home. Let no effort of the enemy succeed against us. In the name of Jesus. Pagenti. Obruna chukwe wugulo nefu konye cheneche. Asi obruna chukwe wugulo nefu konye newulo newu. Obruna Jehova chego bodo nefu konye cheneche. Makano birigwe bukwoka yome. Makano eze bukwoka yome. Iyama abumi yambu bwa hachimo. Ozite wandi mozi yaka habya putem. Kabarumu no bwakam. Ka
ngari mobi ukumo na kumbe ozite woni muzia ka buru mo no bwaka ka ngari mobi ukumo na kumbe kume mwere bu Jesus kume mwere bu okayome kume mwere bu Jesus ahaya bu Emmanuel ujira sarofa bu ahaya onye gari jenelu mmiri emike mi mancha onye gari jenelu mmiri emike mi mancha onye si hụrụ ya wee hụ ụzọ onye kwuru hụrụ ya wee jee ije nwa mkpụrụ hụrụ ya wee rie mgbemgbe ọzọ ọ dịghị onye dị ka Chimo ọ na-bugide chim si n'ebighị ebi ruo n'ebighị ebi onweghị onye dị ka Chim ọ dịghị onye dị ka Chim ezem nadindo ezem nadindo ezem nadindo onye nwanyị ezitewo ndị mozi ya ha bịakwute m ọnọdụ m na-emetụ ya n'obi ezem nadindo. Isaiah 10 verse 27. And the yoke shall be destroyed because of the anointing. Say, Lord, every yoke of conflict, oppression, and emotional burden in my marriage be broken now in the name of Jesus. Amen. We walk in freedom and peace in the name of Jesus Christ. Ezem nadindo. Odigo nyoso kemwere odigo nyoso even odigo nyoso nelu wanara odigo nyoso nali Jesus niru nali Jesus na kwanazo nali ake boro manile odigo nyoso odigo nyoso odigo nyoso denu odigo imano odigo nyoso nyoso denu odigo nyoso nani Jesus niru mo naniga kamni na kepe